Can I come on here video or phone choke? I just can again. I just deliberate here on na phone monka. Wow. Can I come on your banana again and then the master mudo ya deal on your banana. Udo deal work, udo deal on my because now as I can say, ho ha. Actually, me conclude by saying that Akwa Okuko and his group has really dealt a major blow in the life of our youth. Okay, for every youth here in the last 3 years. In the last 3 years, well, 3 years maximum. Actually, make 4 or 5 years back. As in the last 3 years, Mali here na bampo. Mane magundo they can do to get a tig in a high jump. Mala that Akwa Okuko and his cohorts contributed to it. Now, let me tell you why. Growing up, we believe that in Ageneme, Monobona Budibia, Obudibia Moke, Budibia, one like it again as a man, and again as a working. Unlike now, because growing up, we believe that name will Dibia Moke, Dibia man. You're gonna bafa, Amali Hene Megi. A man for Dibia Copota Sigan again, no, now Wallo go ye Jew boutique. A man for Dibia Copota again, wholeheartedly now support as it is wishing. These guys have really done something to our race. Go and check my previous face video men at this channel. No key the evil. Okay, the evil. Say also. I said it. I made mention of Eddie Nanogo. I made mention of Adajizo Somulang, late Adajizo Somulang. I made mention of about 3 people may compare just compile or make a speech. A lot of people will come out and criticize why am I saying that Akwa Okuko did something to the race. Now watch him a few days ago. Somebody like Okon Gudibia put on social media, Boleba Akwa Okuko. Poligida Polichacha Akwa Okuko Sidiama because again na Akwa Bana name. Or see Akwa na social media na Akwa be ewu. In his words, or say na Akwa be ewu no bunuku. That now no all mechari na home na he couldn't even have contact or make arrangement to omnyo ya abo gbajo dole ya kono ya popota. Owolu J Park na compare Akwa. Owolu J Park compare Akwa Okuko. Akwa Okuko bukwa the same person they were clamoring for Akwa Okuko na asia na no gwa bishop Ndibia. Mgbe eji echi Akwa Okuko echichi enwe ihe echili ya. I came out here on camera soon na ihe Akwa otuto na-egbu nwa nkịta. Ihe Akwa otuto na-egbu nwa nkịta. What has Akwa Okuko got to do with ihe a na-enye ya? Or because no so na ndị kpatala ego nwana. Ego bụ in a civilized country, Akwa Okuko should have been investigated years ago, not now. It should have been investigated, man. Society failed Akwa Okuko. In the words of Bro Ezugo, society failed him. Society in the center, people like Okon Gudibia, people like those hype men, people that knows that this young man na bana here that refuse to tell him the truth. People like all these MCs, naturally powerful, that are getting that are going there for 1 or 2 gifts or the other. People like those elderly men, none of that community. This man name me name. One man made a video saying na Akwa Okuko na che na ha and obi ha just because no ka hajidego. Nobody said anything about it. I came out and I posted that video mgba. One guy na agụ egwu gụchala egwu jeje gụchala Akwa Okuko egwu mecha Akwa Okuko nyig o mata na village ya ndị village have to find and sanction that young man. He came out openly saying na Akwa Okuko deceived him. Go and check my video. Yeah, for that guy. Yeah, the title of that video, the Akwa Okuko deceived him or Akwa Okuko deceived him. Go and pay attention to that video. Okusimbo gola Akwa Okuko ego, enyi ego. Those people gụchala egwu mgba, gụchala Akwa Okuko egwu mgba. Now their pay that time was 300,000. They kept coming. One of them beginning bo Dangote today. Kedi ha Akwa Okuko na alo ojiwe na aya moto worth 200 million plus. Kedi ndo na enyela aka. Kedi ndo kponitego. Who are those men that he has raised and trained in the last 3-4 years that were able to stand and buy him that kind of car?
or what are his source of income and the revenue on generate for himself and for the community on that can be able for him to buy that type of car. Then Ibatana parenting. Parenthood is a major source of problem and when at this our Igbo race today. Those back in the days where abuna ịmụta nwa gị na-aga n'ụzọ mee ihe na-adọrọ mma, onye na-abụrụ ma mmịa can caution that baby if possible pịa ya ihe ọ nata mmịa obele akwa abata ya adị mmịa ya na-ajụ ya sị na gịnị mere gị na aka ya mere gị ịma nwodo ọnụ ya eji sị na onye dị otu apịa gị taa. Enwe ndị ya apịacha gị pịara gị nata be nna gị gwa m papa gị nọ ha nwa pịa gị ya kedu ihe nwa m mee na ihe o mee asị na n'ime ọfụma onye aha na-ejidekwa gị gwọba gị ji mmanụ ejidekwa gị a na-agwọ gị ya agwọsịa gị so that tomorrow ka ị mara ihe. Mana kịta we live in a generation of no be you go tell me wetin I go do. You know onye a na-asị gị no be you go tell me wetin I go do, he or she doesn't even know what he or she is doing. Or mara ihe ọ na-eme, but he will keep clamoring you cannot be you go tell me wetin I go do. That is why we are here today. Things are maybe mmadụ apụta na social media dibia that was supposed to be a source of where you na point na onya na onya bụ dibia ndị show ndị na-agba ụkwụ na onya bụ dibia ya bụ ije ifu eziokwu na ha. People are scared now ije sị na na-eje na nke dibia. Oke ite ajụ na bịa akwa ọkụkọ ọmụọ onwe ya. These are people ndị mmadụ nwe ya ndị mmadụ gwọrọ ọgwụ ka ya apart from nke akwa nke eke hit ịba na Ọkịja 90% of the family na Ọkịja na-eme dibia. Ọha chere na ka dibia ma kona because na people want to create avenue ka esi enweta ego. Ihe ọbụla ndị ba itile aka na ya they will always find a way to misuse that thing na every opportunity given to us. Achọ ka misuse ya. Parenting failed Akwa Okuko because ihe ya na-ajụ where is his parents. Nwekwara onye na-adụ ya ọdụdụ makwa mgbe na nwatakịrị ya enwetacha ego ifu ndị si abroad bata still ha dịgị loyal to their parents. You cannot before ị na-enye mmadụ 3,000 mma gị ma mpa gị need to approve it. Mpa gị ma mma gị somebody around your house need to gịnị nna onye mmenyego mba enye na ndị ego nye ha bread nye ndị akabin ngwa weta 2,000 atinye na envelope onwe onye na-eyije wejere ya. Eme ihe n'usoro so that ka ugwu onye mee gịnị dịrị ya. But now people seems to worship money. Ịpụta tomorrow you blame government na government ile anya to regulate what you people are doing. Mgbe me video suru na ojiji ejide akwa and other dibias enyere ọsọ na-agwọ ọgwụ ike anọ nwanọ na East anyị brought a level of sanity na ana Igbo based on na it reduced the crime rate enwe na ana Igbo to 50%, especially Anambra State. Because ha believe ha na-agwọ na enwere dibia no ha na-azụ ụmụazị aka obi ya afọ mmadụ aka obi mmadụ ewere liver ọkụkọ taa ya na ndụ were obi ọkụkọ nuo ya na ndụ agbawa ngwele afọ wepụta umeji ya wepụta obi ya na heart ya enye ya nwatakịrị onuo ya. Nwa onye ha ma nji nwe obi were egbe tụkwasa mmadụ ibi gba ya taa because o believe na somebody no dio ya bụ ojecha abata o weta Thanksgiving ana support worship ana support Yahoo asị gị jeje megwala na ihe nna ihe ndị ọcha mere nna nnu unu gịnị dị n'obodo adịrọ mma. Does it guarantee you, does it have any, you don't have any excuse in crime. You don't have any excuse in crime. Even mgbe a na-ele Peugeot 504 25,000 10,000 there are millions of people who cannot afford it. All fingers are not the same. Mgbe a na-ele akpa rice 2,000 ewe mgbe a na-ele akpa rice 1,000 2,000 many people cannot afford it. Enwe video nne one document one lawmaker na House of Assembly then na bamba na a bottle of groundnut oil na agbago 400 naira. He was quarreling na bezigbote mba. How can a jar of groundnut oil be selling for 400 naira? Ni ha na elebu 200 naira 150 na achọ ịgbago to 400 ọ na bamba. Nene video na asị ọzọkwa groundnut oil anọ thousands of naira kita ka mmadụ na abalị mgba mgbe ọ nọ 400. Muna gị na-agbụgba fuel 50 naira per liter 65 naira per liter. Kita ego na ka a na-agba ya 1-2
and we think all is well. Muna gina bụ mgbe na recharge phone, subscribe our phone, use data gị mee ihe ị chọrọ ime, at least imechakwa ọzọ afọ. Mana kịta data nọ n'elu ego na anyị na-pretend there as if all is well. All is not well. Things are getting out of hand. But that is not an excuse for you to jump into crime. Yotago, nwoke kwulu okwu before ọ sị na gịnị mee? Ndị nka aja dị n'ana, ndị kam aja dị n'ana. Kedu ihe m na-adọbuzili onwe m n'ihu ụwa? Where I know I am better than so many people, and I know so many people are better than me. Oh, that is why any age we make everybody know in their own race separately. Now about this journey, small. You know before me, congratulations. Because last gini, at the end of the day, all man is answerable to death. All man is gini answerable to death. And the nigi aman mekalikwana nke ogalanya. Nke ogbenye aman dekwana behavior than nke ogalanya. No bona gini equal right when it comes to that level. Equal right when it comes to that level. Malo na malo. Yo bona mela Akwa Okuko today, yo bona mele ke hit. Onye Jesus, ndo obuna hunu niile support then mgbe ha na-agwa ọgwụ ike. Know that you are responsible for it because you know they are doing the wrong thing and you fail to correct them because na na-achọ akpa gị. You know, achakpa. Shame to all those people kpọrọ enwe ha dibịa jee na national ha na-eme protest against government. Mgbe dis people na-eme okwu ahụ government siri unu gbagote na Ọka bịa register. Ọ bụrụ na ị na-agwụ isi ọwụwa, come and register ka anyị mara sure na onye anụnwa na-agwụ isi ọwụwa. Aliso nwezi onye ọzọ na-eme ihe ọzọ ahụ ọ na-eme. Aha jụọ ya na ịmakwa onye dị otu a na-eme nke a nna onye a sị na ọ na-eme ihe dị otu anụnwa. Onye a ịmụ ya ọ ihe anụ the same thing. Regulate onye ọbụla amala ebe ọ nọ. It will even help you the more. It will help you the more in tackling crime. School niile malụkwana ndị bụ ndị mara ndị a na-ebutela unu ajọ afa kịta unu na-achọ ipent ya no religious na gọọmenti na-achọ nọ na unu na-achọ ipent ya like that. Aka ya apụ unu niile n'ala.